nwaanyị bido ha ịtụ ime ogbujisiri ịfụnanya o nwere okenye nwa nke izizi okenye nwa nke abụọ ụfọdụ chegwuo ike nwoke nwe nwaanyị wee bụrụ ife jọgburu onwe ya maka na o so n'ife na-eme ọtụtụ ụmụ nwoke ji ya na onye ome na-ama ma ọ sị ka ya nụta nke abụọ ife ahụ o nwere ị na-eche ka ọ yọọ ya na biko ma ọ kwuchara ya ọnụ enwere ndị chọrọ inye ya na-ekwucha ha ọnụ n'obi aṅụrị na ilo ọ fụkwa ilo ahụ akụkọ eju ọgbọ edetewekwara ya akwụkwọ n'ime obi na nwoke agbapụkwa ilo o wee bụrụ ya mana ndụmọdụ ekwesịrị nwaanyị ọbụla kwesịrị ịma bụ na opeka mpe aha iri na asatọ ụmụ ga ejewasịa chọrọba nke ha nacha ụlọ akwụkwọ bido maraba ụmụ kirikiri ife o chetakwa gị na nwoke ahụ eziokwu na anụrụ nwaanyị ka e wee mụta nwa ụtọ ya ma ọ bụrụ onye ara jụrụ eji ebikwa enwere ife eji ịbịa be m ogwu mba ọ bụrụ na esikwa nri eburu ụzọ nyegodo m maka afụbeghị m ebe isi trela mebiere azụ ya jeme ọfụrụ ndị be anyị kwuru na isi edele anaghị ahakasịa ọ nwoke ya abụ ị na-echukwu ya na-emekwa ya ọ na-emekwakwa gị ụnụ na-abụ ịfụnanya nwere ebe ụmụaka nọ ya dị ejikọta ọnụ mgbe ọbụla nwoke kụrụ aka na igere mmụọ inye ya ọnya bụ ọfụ ọ na-ekwu egwu na-ekwu n'isi o mechie ọrụ ịnabịa agụọ ya ịfụnanya adịkọ ọnụ atakwa ha nwoke si na ebe ọsọ nwa ọ zụcha nke ịtọ ọ zụcha nke ịbụọ ya kweta na ya amụ nke ịtọ eje ya ekweta ha ọ dịbakwa nwoke kụwa aka na igere mmụọ inye ya ibe na-agwụ ike eji ezu ike nwoke chọọ izu ike ije nye ya ọ na o kwesịrị ịdị ime obi eziokwu obi ndị Igbo obi eziokwu